Igbo ndị ọma na-ege ntị, anyị abịakwa ka anyị si abịa okwu akpụ n'ọnụ. Okwu akpụ n'ọnụ bụ ntọala ịgba mbọ etu Igbo si akpata ego, etu Igbo si agba mbọ eji wee mara ndị Igbo afụ afụ, kọbọ kọbọ. Ndị Hausa kpọrọ ya kọbọ bụ kwudi na kọbọ bụ ego. Ndị Igbo sikwa na afụ bụ ego. Ọnyanwa bụ ntọala eji wee mara ndị Igbo nke mụtarụ aka aja aja na-eme gịnị? Na-ebute ọnụ mmanụ mmanụ. Onye rụọ orie, work and chop. Maka ihe nke a, anyị wee bịa n'obi nnukwu nna anyị ukwu. Agụba na-agụ ihe na Agụrụ, agụba na-agụ ihe na Ọcha, agụba na-agụ ihe na Anambra steeti, agụba na-agụ ihe na Nigeria maritime sector. Emmanuel Ilogo, High Chief Tochukwu Emmanuel Ezinwa Ezisi, the biological son of late Irogalo Onye Odikofuru Chukwu Anya na Nagro, the first class in law of Kokori Kingdom, Warri Delta State, the president and the founder Imatox Maritime Agency, and also the incumbent president general, National Association Government Approved Freight Forwarders, NAGAF. Okay. I hope I'm right. So, ndị be anyị amagbalụ maka ndị Igbo tụrụ ilu si na-ekwekụọ amagba. Otega anyị ji anụ kepu kepu, a na-aba ndị ntabu na-atabu n'ọsọ ya lụwarụ kiliarị. N'ọdụ ka o tiri obere famasi, n'ọdụ ka obere kemist. Abara n'ive ama agbakọta nsị mba na mmafọ onye na-amala ekwe edula ekwetu n'ọfịa na anyị ga-eru na ọja na ihu mmọnwụ, maka na agbụrụ ebe ọ na ifuru tipa ya kpụọ chọvel ọkụwara anyị etu o siri wee ruo ebe ọ nọ, ka mmarụkwo na kọntena ndị ọzọ na-agba n'ihu Nnewi Building ka ọ na-agba. Nna anyị ukwu, anyị ekene elu. Anyị nwabụ ndị Ụtọndụ Media House si ka anyị bịa ka ịkọwata ha ka gị na nwoke isi ọbịa kwe n'aka ka anyị gbadaba ọka biko kene. Daalụ sir. Thank you, Ogumeleeze, and your team, Ụtọndụ Media House. Ụtọndụ Media House. Yes. Na mbido, afọ m ka bụkwa High Chief Tochukwu Emmanuel Ezisi, Akuyi Nwata Egwu na Agụlụ. Abịa n'ihe i kwuru, nke mbụ bụ na atụmatụ unu amaka, maka ihe njisi na ọ dị mma bụ ụmụaka anyị they are beginning to lose it. They are beginning to lose it. You know, abịa ego mbute was the talk of the town. Ihe a nọzikọta wee ebe ezibute ego siri ya. But I will digress a little bit. Na somehow ndị nne na nna anyị ketara so. Maka cause of ịkọrọ gị aka onwe m na-agwa gị. Maka na oge m golu moto izizi m golu buru ya bata be nna m. Ihe nke a ga ma melotecha ya ngo moto. Chief, ama na anyị ga-eru ebe a ka anyị bido na ka i siri gaa akwụkwọ. Ana m aga. So asị m na ihe a ga-akọcha akọ maka akọ dị. Ihe a gbara ụzọ eteka. Ihe a gbara ụzọ eteka. Nne na nna m mụrụ m n'Ọka, nọ n'Ọka too gụọ akwụkwọ primary and secondary school. Nne m onye nkụzi, nna m onye nkụzi. No wonder. My father akụzi nkụzi for 35 years, my mother akụzi nkụzi for 35 years wee retire. So abụrụ m nwa onye nkụzi, abụ m nwa ndị nkụzi. Nwa ndị nkụzi na-egekwe ntị. So etu ụbọchị si wee gbatakwuru n'ọrụ nkụzi, nekọta nna m anya n'ume, ọ na-ebu nketa m, ọ na-ebu na university. Ke university ga?
Mbaka Builo, I don't know. Okay. There, I need to teach all our eggs in one basket. Yes. In all honesty, I want to be very truthful to you here. Agent boy, I thought about our non-agent boy. One boy. Na nke onye ihe echeta n'afọ onye ije boy na. Anke Silas Ejide. Ejide onye ebe? Onye Agụlụ. Onye Agụlụ. Ọ nọ n'Ọnịcha, ọ nọ ebe? N'Ọnịcha. Ka line ọ na-azụ. Aka has supermarket na 8167. Mmụọ. Agbagiri mbọ ya ebe a ma ọ ga ma onye ọbụla like ya. Okay. Mana ama mma kpe akara ndị wee bịa ụwa. Ihe chụrụ na bụ ya ọrụ ibe nri na ibe nyere nwa. Okay. Ọ bụrụ ihe nri n'aka. Amara imere mmadụ. Amara m mere mmadụ. So from there, asị na m mere ụlọ. Move. Nata ọdị nna nke ya nwụọ. Gbagharị ọkwa ọzọ. Chọtakwa onye ọzọ daa na Ezan, onye Agụlụ. Onye Agụlụ ọ dị boy nke abụọ. Nke abụọ. Chief, how many years ka ị gbara nke izizi ahụ? 2 years. Okay. Abịa nke abụọ. Batakwa like kwa m na-eme bụkwala onye isi. Na-abịa Lagos oge a na Kirikiri abịa eburu die consult. Die consult. Die consult na Kirikiri. You chatted the years, sir? Mgbe nke ya gịra adịghị ngo dịra ihe. Okay. Ana emezi nye m time I can figure out Okay. So I butezie die consult a load onye ka 10-15 trailers. Mụ nwa na-eso the last trailer. Wala na n'ọlụ iru moto so zero moto na. So Disemaka ka m nyekwara. Na na-elodu 600 bags. Mmadụ tere mmadụ moto kwasara ya 50 n'elu ya. Nwekwa iwe onye eme tụkwasa 50. Eluzie na Ọnịcha ebe a na-eme offload. Mechaa offload ka o buruzie forward the other. Ka asị nwa kọzie nke ya out vikwazie ya. Chee. Nana boy. Okay, well. Okay, boy. You got how many years, sir? 2 years plus. Okay. I'm going to 2 years. Nata. After I'm as a god, Nakatama at here. Hi, one. Even I go more. And I go at the Lord and I know corner. Okay. Kezi Kayamo Agomosi, ABUZ, instead of Ano. Bakovia Bakochina. Mr. Apollo meeting. Akoba, what is this each of you? Is going to please Jen Kirkbo. Is each of you? Okay. Well, can she so drive and a conductor and a trailer? Wouldn't you and I has you a no And the bypass. Manaluku Johnson, I know I have zero driver and if you are called, Chai. one I'm not conductor trailer can make a. Are you serious? In Anokoya? I thought I nearly fainted. Was all disappointed. Highly disappointed. Because now we're friends who got a Lagos, I'm not going to be as well as Lagos, I'm not friends. But I want to go up a more than Sakasana Lagos. Onwere onye Egwu. Who are going to You could ikirike ma bara moto. Ego ne ihe chete? I'm not just a good. Ego moto ka iweje. Okay? And then Lagos. My friends, after 1-2 weeks, I noticed I was quite a career. Only I will go bother. Chai. Ọ bụ reliability. Akwamaka. Mbo your friends. Make any do back.
Ido Park bụ the only luxurious park enwe na Lagos. Ido before Ojota apụta. Ido was the sonite ga na ngwa woman na-ele nri na park. Atego nchọrọ nwaanyị ahụ na nchọta mma jụrụ ya ụlọ. Maka every night nwaanyị alesi nri. Ọ na-ele nri n'Ido Park. And the mother's Imara for the woman. Olesi nri onye m one bench. Only chair kpochie ndị ọzọ nye one. Biko ndị Ido Park chọba na nwaanyị na-ele nri years back. Mmejide n'ala. Years back n'Ido Park ọ bụrụ na achọta ya ga-arụrụ ya ụlọ. Ọ na-ebinye ebe nchi o ji alahụ n'Ido Park bee. Emesie ụtụtụ igolo mmiri sacha iru igolo kpakọ ndị Yoruba atụ destination unknown. Nwere ebe ama na-eje mana anọrọgo ebe orange na-agbada ike nọgide a friend m meet Ido Park wụrụ conductor oje chekwa ọrụ bata anyị emekie. And the mother for the friend, huh? Okay. Go ahead. So after you leave, every time you go back conductor line. Video is I wasn't all passengers and I'm one mother. In my I don't call conductor this. At the first time motor get load 12 passengers in our ego. Onye alitu abanye ya ọchaju ya onye ka ọ na-emezi oge a bịa owoda anaba pay you owo kini anatago ko mara emergency o asere si change wey give me say okay chokwe wo igbo onye ji work after na ya na ya go bora ba ma wele ola So we got into that. Maybe at the point, low morning and low night. It's from 7 o'clock, 6 o'clock in the morning to 7 in the evening. I walk 30 naira. 8 o'clock in the night till 2 a.m. I walk 35 naira. Almost 65 naira. 65 naira. Per day? Per day. 24 hours. And the truth of the matter, I don't get now 65,000. I don't make it. Driver money I low not to go to Yamun. Because money I don't have a Yamun. So you're good in our entire what that's 65 naira. 65 naira didn't touch. The only thing in them put on go to people's bread, local bread, go one bottle granite. And up on all the double bread, chili granite, may make you. That was that. I did it for about 1 year, 8 months, 1 year, 9 months. Graduated, Never. Damfo. As the case may be, for the past, say, 15, 20 years, thereabout, let me say to be sure, about 15 years, I was a boss. And that route, I can't remember if a boss or motor connects earlier. But to show you know him, it's still here. I can tell you the bus stops. If I say, are you serious? It's a most only business. Can only be able the boss in ya? Can you see whether the boss? Can you see bus stop where you go? But can you see whether that damfo? Damfo no, oh, that guy money I know. Gina na maka conductor. Maybe Ebute Park, Malaga. Okay. Ebute Park, Malaga. Yes, Malaga, you know, because I did not allow myself can they carried away with the park life. Okay. I distanced myself from park life. I never lived park life. Okay. I distanced myself. I don't want to because I keep telling myself now, no condition they will never. Okay. And I will make it. Okay. So then the bus stop then also
Maza. Okay, from Maza. Hey, Angolo. Go on. Maza face gate Olutela Keja Finaja Blado. And he was a damn good driver. What are you? Are you kidding me? What are you know this version? Chai, go ahead. So that's it, and we'll continue. Nyaba. So along the line, I have a friend. Okay, in between Namochie, my maternal, the Lagos. You know what here? Yes, of course. Okay. Can I find Nagochi? Mr. Clement Ogwe. Okay. Mr. and Mrs. Clement Ogwe. Okay. Papa, my mother. Okay. Who alone on the road street in Agụlụ. So one of my uncle ran into me. So, same case, well, but before that, before my uncle Afum, that friend, Moniana Alarona Park, which is in the duplex, now, Tolu. Okay. Tolu Street. Tolu Street. Agụlụ. I want the duplex ever. So we on the duplex. And the duplex will store a banner park and draw on Mmanụ. Okay. You didn't China ring sit draw on Mmanụ with a way reach you Yeah. so guy you did an Afukatan. Okay. Okay, Fukatan, don't can 2% and when we keep you another. And more balance than the mochi also. I took a long not just I'm on board to know about no so that I want to make my father proud. But there are things I will never do. Okay. There are things I will never do. So, when my uncle was into me, that was how I got to come to Road. When I lived in the road, 120 Road Streets. Then Nicola Haka, Bossy, my life, and Nila Haka, Aji, and a distributor of beer. So I'm a go bicycle, general supply gas in my Number 120 already. 120 Road Street. Can I find out your uncle? Only you cannot get out. Louis so born on a 120 Road now. Louis, so where? Yes. Go ahead, sir. Well, yeah, bicycle. Go for the idea and a cadastre, go 500 catals of beer. You will bicycle, Papa. There's only one man in the jail, let's see, a supply in mine. Now, Bukuru Street. No, Papa. So on Sundays, I come to Nigeria at last because on Sundays, here and Nigeria, I'm another job of Basoka. You know, Sundays, in general, nearly I can ask from the mother. Along the line, they are meeting one friend, Olu. I don't know where I can see him now. Olu, by name. Chai. Olu clearing agents. Oh, you're over there. Oh, no, so, yeah, for say, the case they may well have a clear. No, if we are Akuyi. So, okay. Then the man na serve my Menila ka serve the mother na Abukuru Street. Emma, Agụlụ. So na Agụlụ na meeting ever na school opposite ebe ọ na. So I was a meeting na nke ya ngwa. So I was there you know I keep that una ha na amazi we not ihe olugbo amuna okay only two people custom officers and Agụlụ when we meet him I say na custom ya makwa ndị agent. So meet here one of them not address ya JB. Okay, for this man. I'm last year, I'm Agụlụ. A custom officer. A custom officer. It's at that time. I see yes, name and agents. Man, I had that too close due to nature of all. Man, Muje meet here, Obiuku late. Agụlụ. Na, boss meet you okay and more. Don't have agents.
So nji akakwa azụ wee jụọ ya ma si ya dịsi oke na mmụọ smoke oke na obi ukwu late bụ uncle oke ya oke bụ onye ebe oke bụ onye agụkwu kwa okay and obi ukwu bụ onye nwa mụ this Louis Ogbe na baptism so the two family dey close. Louis Ogbe bụrụkwa ọkụrụ nna ya ochie. So by then my grandmother maternal canonda. Okay. Mgbe bịa kọbara ya kọsịara ya wee duru ndị ebe obi ukwu a. Obi ukwu duru m si oke mpụta echi adị fuel na-akọ anyị wee were ọkpa wee sie n'oji wee jee n'isi ya luo nwoke a nọrọ n'ọfịs ọdụba olugbo mbọsị ọzọ after about 2-3 months ahụkwa meeting njekwa na meeting ego mgbe a gbasara meeting rush obi ukwu a maka ajụgo m ya ma ọsị m na data Okechukwu bịa mgbe meeting obi ukwu Okechukwu bịa agwara ya na mbịa n'ọfịs mbọsị asị ya na agwara asị ya kedu ihe ọsị ya na akwana nwa na nwa mmadụ because my mother si Agụlụ. Okay. Ọsị ya na ọnwụ nwa gị nwa gị na ọ chọrọ ịmụ clear ọsị ya anya ka iji tara ahụhụ bịaba ịkara izi na enya bịa na nwoke akwa ịmụ ụzọ ya bịa echi ezi ọsị nwoke uche m bịa mba oke na-agwa gị late Okechukwu na mmụọ wonderful man. Wonderful man, my mentor. May he continue to rest in peace. Ezinụlọ ndị be Okechukwu na mmụọ na-agụ okwu nna unu bụ ezigbo mmadụ. Akuyi Nwata Egwu si nọ a wonderful man ka ọ bụ. May he continue to rest in peace. Amen. So that is how I started clearing. Mgbe I bidoro clearing bụ okay no Okechukwu kụziri clearing. Ọfịs ya ka m ọfịs ya ka ị nọ. Ka ebe ọfịs unu n'oge a 23 Alhaji Karim Street, Olodia Papa. Mana enwere iweza ichete dị ihe ibidoro ọrụ clearing na. No, maka mana this is my 27th year in the industry. So I'm because my nurse. Okay. 27 years. This is 2025. Because my so 98. that was 98. That was how I started with Okechukwu and more. Okuziwe nuclear and mobile. Meanwhile, when we do clearing because I did a and it was where dog ebia ya na afu yo na apa wole mbete ndoga mma imete boys what be ya ma we get a billet in a container to go 2 months ago so you just have any more work we just say na akpụkpọ ori na ebe ndị ọ just say ya you are the real ọ dị real see we just have container agba it was agba jam na clearing oga na ọbọzọ kịta anyị na digitalize chai. So I continue. I been just go my conductor, which was 35,000. 35 naira. No, 35 naira. Again, I was only night. I'll be there. Night. 35 naira. What do you need in the number motor? And wherever after, about a motor, you will have room. I get out nice. So keep going. So many men passed through me because I'm very intelligent. I'm on the job very well. I'm up there on my fingertips. Mali do a lot. What did you work? I tutored men, taught over 20-something men. I want to batata, and then move a goal, all go, I just want to yes, now. I'm a fachago more, Gamma, would have been there, and all that. Mana ndị ọfụ bịa kwa ikuzichi eleba ikekwe ndị ụmụnne asa abịa mụọ ọlọ bịa na-ebi ọla na-eme 6 months 1 year jewalụ ụlọ ọbịa go moto ọ bụzi agha ọgba azụ 20-something people. Yes. So opening God, but the good thing more na amụta the job Malia ọga mmokwu na Malia and I was very honest. I was very honest to a point. That was later as a super school. Now left the company for me.
space prophet, I take over business. I hear me na-aga ọfụma, wonderful man. So anyị ebido ngo mmanya na-arụ agụ kpọọ nna m gụkọrọ mmanya wee jekwuru ihe niile na-atụ ya bụ ndị agụ one by one. Na nwa ya mụtachago clearing nọ kedu iwe ya na-eme ka enyebe ya ọrụ ya. Nobody. Bụ onye agụrụ. Nobody. Nyere gị ofu bile dị. Nobody. Nobody. Jide mmanya ṅụọ. Go ahead. Hey. So, but ihe a ndị Igbo si na Sigechi eze. ka ị na-emelụ mmadụ ma enye ọfụma n'anya na-ene. Okay. Along the line, as after about 12, 13 years, I'm going to get from a building. Are you serious? I'm going to building since Ebute. 12, 13 years. Yes. So 27 minus 13 or 12. So, mana no company I'm okay, they contented. Okay. Maka ma go niluwazi lotara na ego nwanya. Clearing is an open business. I'm okay, at least I'm eri nwe expenses that no send the other ego n'email mba. You know, so I let me on aga until one man, Citizen, onye nene. Call the name again. Citizen. Citizen. Nene. Okay. Oga na agbara ahịa oge. Okay. So ọ bụrụ ihe ọ na-eme bụ obunata ahịa ọ na-atụ oge ya dịka 5 trucks. Nnekwu ọga m anwụrụ mbọsị omenifere iwe ụlọ ọga. O nwere ego ịtụ ahịa mana egwu na-atụ ya ịtụ ahịa. Obunata 5 trucks ọ bịa kwụọ n'ụgwọ 5 trucks a mechie ya buruzie ya. So along the line, nwa ya nwoke nwa Collins bụ Ikenna o si na nni dịkwa n'ebe Ọnịcha ka nkọwara ọga na ọga wee egwu na-atụ ya ịtụ ahịa. Ndị aka nkọwara ya. Nwa boyo omenife. Nwa boyo omenife. Ije Collins. Wee je Ọnịcha wee lụọ miti ọga. Achụrụ m etu esi achụ nwaanyị for 2 years. Mgbe omenife anwụrụ ụbọchị ya. Yes, na. Okay. So the first job onye m one container tụbata ya. Nye nwekwa ego. Sị na ọchaja. Ncheta ya. Wee were ọrụ a wee kpagharịara ndị ọka niile nọ na clearing. Na papa anyị nọ. Lụọ, let me take the glory. Chai. Lụọ will profit, but let me take the glory. No more terrible. I didn't work. About 5 to 6 days. Got a sheep again. Meet you all that very day. Nah, I can't call them all. Nah. Before you work, mba na-efe igwe eze onye achala. Mba na-efe igwe eze onye achala. Ọka not. Kpọọ m ebe a na-aṅụ mmanya sị m na oge ka egizi eje bịa ka edoro liver. Sị na ọ dọrọ nke ọdụ na-emu ugwu ọkpọba m. Sị na ihe adakwa nke ọdụ ọsị nke ya ọsị na ebile dị na nkata ebe abụ ọrụ mmadụ njem na Nigeria tọrọ ya bak. Ebe m afụrụ ego m ji alụ ma nwekwu ka ọ dị n'ọbata Dumoro nwoke nchụwa for 2 years nwa nke onye m ka ọ na-aka ọba Dumoro echi isi ma mmiri eke ya mere na enwekwa ego mana na o nwere onye ya na-elele ahịa si m ihe dịka ego one ka ngwe a ọsị ma ndị chọọ na onye ya mgbafụta akpa ụkpọbachasị ya na ya adakwa nchọ mana at least ejmafụrụ ya sị ejente nwa etu a ka mba na-efosi onye m ego nwe deliver akọta mba na-efe igwe eze onye achara biko Igbo ndị ọma na-ege ntị ụmụ Igbo niile ndị obi ha dị ọcha ndị na-akwụdoro nwanne ha o wee chi eze
anyị na-eburu ukpe ekene on behalf of ỤTỌNDụ Media House na-ebujeru mba na-efo igwe eze onye achala isu n'Awka North. Chukwu mee gịnị gọzie gị maka na akwụdoro eze ome gịnị ochie onye fụrụ ụzọ gosi nwanne ya ụzọ a na-emechi emechi na bie n'aha Jizọs. Amen. Gaba n'iru. So etu o si weta ego a wee lụọ ọrụ a lụsịa anya kpọọ nwoke si ya na kọntena apụtara ọsị ngwujie edo ngwujie IG 2 days after nweta ego wee were ego niile ma profit 60 something thousand were ego niile ma isi ego jee nye esi ya na-enye ọdịdịrị nnecha were nke bụ ego esi nwoke m were ego asọpụrụ ebe a echi igote mmanya echi igote mmanya Ife mba na-efe igwe eze gwara. yes so etu a ka m si bido udo menife then ebido m udo menife ọ na-agakwa mana efe enyechara mana before menife lest I forget because one significant thing in my life one significant thing in my life before menife ejem onwe fara na-eme ekpere fara osi igwe n'efọ ọ na-eme ekpere n'efọ Ogun State. Fara osi igwe Daniel na Orange Bell fara osi igwe years back. ana m eje ministry ya every Thursday then onwe ome benefactors week Monsieur benefactors week that week. That on Sunday I'm actually a video from 1 million. It's at that time 1 million. Bottle. Sini ama got 100,000. Actually, we need the poor people also. So I'm not calling no woman. It's 100,000. Then the mother we are about to 50,000. And don't go about to 50,000. Even well as woman abroad, I carry 1,200 now. Agwala. Before many. And when you with the first container. We put for 50,000. Then order. When you 1,200 now. I stood out of faith. Flashback. Kafada na ebele. I was talking to God. Nyekwu m ego a nkwụọ. Nkwa nna ekweghị na inye m ego a mma akwụ ya. Ma inyekwu m ya kwa ka ibele ya eme ma ọ gwakwa. Isi abaka direct. Isi abaka go nwoke na. Chai. Ị mara ma enwere ego akwụ na akwụ m ebe a in faith. Na nkwa nna ekweghị na inye m ya na m ga-akwụ ya. Mana inyekwu m o. Ihe ga-eme ya nwoke. Ọ dị enwe m. Yes boy. Chai. Agbasa ụka. That was on Thursday. Ụka na Friday ga Sunday ga Monday. Gacha warija na ewurume. Rute na gate. A friend bomb. Sị na ya fụ mụ na onye outside yesterday. Onye na-assign ọrụ na gate. Ọ ka gịnị ọdụ na mma. Isi na m na ezigbo mma. Ya na ọga m dị very close. Na nwere ihe omeme m. Sị na o nwere ọrụ ya chọrọ ịsign. Ya mara ha si a gire wote ụtọrọ gaji one ka iji ọchịta akwụkwọ nzi one ka iji ọsị 150 a na-arụ m ọrụ a lo and behold ọ bụgodu na 150 a ka nwoke ji sign ya mana mmasị nwoke a chọrọ m ibe ọ bụgodu 5 ọ chọrọ m chọrọ akwụkwọ chetara ya chetu wete iru na wete iru na who gave you this job? Nsị asa
Be careful. Don't bring this kind of job here again. Sign it. Is Egwu na come so you can go. Seriously. Ebute 150,000. Also you can go. You put actually the boy I was I don't sign. But then I will you or I say 20,000. Over 170. Or 170. What the can see numbers? I need work I can't tell you. See you do actually web by boss. As only boss, What you man? Now my brother Nathan that weekend problem over 300,000 we said. One man given no goes. That's Sunday. What about a way and a nego? 50,000 I mean from now from Bosnia. As a member, I go and go time, maybe a Thursday. Besides, besides, back I am about to go for that job. Favor. You see, if I'm going to you guys, you get there. No solo cross or gate or magazine can. Chai. I say, I'll make an piece written notes. There's here at the account. Because the reason when you receipt, I know. That was how I redeemed the pledge. And I want to tell you categorically today that from that day till today, my life has never been the same. No matter how things were difficult, Chineke ga-emepelu m ebe m na-esikwu ume. Onye na-amụta. And to be honest with you, cultivating in the Lord's vineyard, regardless the church, na-enye m joy. Denomination amata. No. Cultivating in the Lord's vineyard. Anywhere the opportunity to talk, n'ihe gbasara ụka, ana m eji onwe m enye example na inye Chineke nwere ike ịgbahapụ gị. Ejibe m bazaar, ji ụgwọ bazaar for 2 hours, nọ na-apụ ebe a na-akwụ ụgwọ ya. Ana m enye Chineke nke godo mmanya na ejizi m ụgwọ ji m blessing. Ị na-enye Chineke a na-bless gị. So it was after that, mgbe a na-emekwu ihe a, ana m achụgharịkwa Collins, so then after that, ga-emechizie enyi na Collins na came on board. Yes. Oh, yeah. And it's painful that it's late. I lost a brother, I lost a friend. May he continue to rest in peace. Amen. Yeah, my main boss, I give it to you anytime, any day. Chai. You're a wonderful man. He's one man. If you are growing or happy, if you are not growing or pushing your girl. Okay. Yes. That is Omenife policy. Let Omenife. If you are not doing well or pushing your girl. Maybe the Melo Hotel or $900 of cement, more than again. Important Abalaya. 900 bags of cement, 1 trailer. Guy will support well. So he's a wonderful man. I give it to him. So advice will be the well you have clear and then in between I will see as someone ndị nkuzi anyị na ihe metọpụ ihe ụmụ ndị nkuzi na-eme. Okay. I went back to school. Okay. So I make it graduate here. After acquiring my masters. What course you made at school, sir? Business administration. So, man, the truth of the matter is, ihe onye na-emene n'ụwa mara anyị ọfụma. Maka abịa mụọ clear and mụti ọfụma mụọ ya na mbọ aka m that I can always navigate. And I'm on so many people but I clear and 1, 2, 3 years apart. 1, 2, 3 years apart. Okay, so who welcome. So steadfastness, you know. And onye ọbụla ma m kemgbe ụwa
ihe mmadụ adịghị aba m anya. Okay. Ihe mmadụ adịghị aba m anya because ọ dịkwa na Bible. Inwe elu mmadụ aṅụrị na nke o nwere Chineke nye gị nke mana ịtaji elu mmadụ anya na nke you will never get it. So etu anyị si wee bido wee banye ya bụ clearing wee na-arụ ya wee lụọ taa na ya bụ clearing na-abịa nwee body a na-akpọ CRFFN, Council Regulating Freight Forwarding of Nigeria. Council Regulating Freight Forwarding in Nigeria. I was a member of the board. Okay. Then we are on a board, Bolo Chairman, Committee on Customs. Then we are here clear not today. The one of the national presidents, National Association of Government Approved Freight Forwarders, the largest leading freight forwarding organization in Nigeria. So we have touched so many lives, we've crossed so many hurdles. It's not easy, but the most important thing in life is slow and steady. Okay. And be focused. Okay. Be focused. If you are not focused, what do you know? And look at that, clear that way. For Mr. Okeke Bale, Aluele, no, all over go 1,000. A bagan kidney. Ebe Gariana Rea Gary. So one kid. Akwai buwari chala uza na microphone ka container ti wo ma. So onye ọbụla nwere ebe o dere, you know, and I've been in this industry without doing any other thing, and for 27 years I'm not going to this industry and we don't have any bad record. Okay. No bad record. I'm going to go to Nancy. I'm going to go to Nancy. We could not just see the Lungwa Yanaka. Are you serious? The only person that sees Lungwa Yanaka more colors are 2 containers na Port Harcourt. My name is Ebute an auction. So well work by another. And as you matters a lot in this business. I can't remember when last time an office in Madison, I can't remember when last. No, mother about a phone, see no number, referral. And the game with the referral, I was you. Yes. As you window, also them one. I got because open a money a money as only a number. Like today, about 3 people are going only a number. You see, I'm not welcome to the house. Here in our family house. Yes. If I go to a similar, so I name here on Aga, twice where the body Joe one. Manankebu is your kubo Nakachukuda. Akachukuda, and mother name me at any point in time, any position you find yourself. If that is not what you want for yourself, tell yourself, I don't belong here. No. Then they walk what to live there. Because I won't allow Kapak life overtake here my normal life. I'm sure I won't be where I am today. But I didn't allow it. Rapia, we should go back where. No, thank you. No, thank you. You want your man again? Una nugo ihe nna anyị ukwu kwuru na nke bụkwa eziokwu na ọtụtụ ajụjụ anyị pakichara a ga-ajụ ya bụ nwoke bịara kpa n'isi n'afa nche niile ka crackers mana ebe nka na-echi ya bụ na ammem ụlọ ya afụ dị ammem na nna anyị o nwere okwu ikwuru ebe a tọrọ m ụtọ na ị na-eme ihe gị jide gịnị eziokwu maka na eziokwu bụ gịnị ndụ. Mgbe ụfọdụ ọ na-eme mụ na ụfọdụ ndị mmadụ na-eme ihe nsị ya na ọ kakwa mma na ịgbara mmadụ eziokwu must be nke a ma wọk n'ọtụtụ o nwere nsị ka njụ ọrụ sa since 27 years here anyị nọ na this industry maka ije nwoke bụ eburugbago eburugbada
na ife dị mkpa bụ kedu enwekwa result at the end of the tunnel, enwekwa light. Yes. Onwere ihe experience or challenge ị nwere butere gị so much ibepụla anya mmiri, ọ dịghị ka ụwa agwụgo na etu a ka ị ga-esizi wee kwụsị ịrụsị ọrụ kiriarị na. Thank you. I omitted one scenario. Okay. I omitted one scenario. I lost that container. Let me see again. And that container and lose the first container and lose yours. As a beginner. Okay. Not very beginner. I'm no, out of greed. Out of greed. You were the problem. You were the problem. And I knew container belong to only one container of my best man awarded. Can I feel? Obinna, Prince Obinna, J-Boy, guy named Bamon. Go on, sir. High Chief, High Prince Obinna Okwara. Obinna nwa Igwe ndị Ikwere. Nkwere. Imo State. Imo State, yeah. Nkwere up here, but very ego. Yes, Prince Obinna Okwara. Okay. Your best man. I know my best man already. Okay. And that's the exact example of here drum now, because that was the time we feel in Wago. Obinna Germany, General Drew 120-foot container. Where you mean? 100. We're one shipper. Rabeko. Shipper. From Germany. The man called me. Simon, I'm moving the containers there. We moved to one container. Man will 30-something containers for me. You see where? Jesus Christ, we're Nazareth. The world ball, in that's yeah. Then when you look at the task force, we got one task force every that time. He me 15,000 naira. Then 15,000 naira. Then go with the task force. When the task force say no 15,000. Which has they will 5,000 fly at the container. I give the container season. That hope of that shipper died. Never Completely well with that. O nwere ihe ada ezo nna anyị maka akwụkwọ nsọ si na onye well with that. Akwụkwọ ka m bịasa akwụkwọ nsọ si na onye soro kpụrụ ihe ọjọọ okpu eze ọchịba onye ihu na-achị onye azụ. Amara na ị nwere ike icheta afọ onye nyere da 15,000. Mba nchetabere m ekwe. Maka ebere maka n'iru. Mụ na ya dịkwa na mma well with that. Okay. Maka n'iru. Well with that mụ na ya dị na mma ọbụgoro ihe gara aga. Go ahead. Onwe regret m nwere na this industry or that time. That 1/20. Because they feel mụ na ihe abụla ga m na-eji. Oh my God. Prayer answered. Ya efụsịala na m zie etu ada onye aka. I felt devastated at that time. But Chineke ma nke ka mma. You get? Chineke ma nke ka mma. So, based on ajụjụ, ma onye bụ the experience. Mana oge ihe ahụ mere, esizi that one container ị nwere hope na 30 something na-abịa. Ijeru gbagharịba kpọwa jụọ ese n'ọdụ ka ndị amụsụ maọbụ atụ ịbara gị arụ ka eje na nke nwa dibịa maọbụ bịa na o nwere society mma kpọba gị na ihe a agbaghị aka. Kedu ihe iji wee kedu your position, kedu your mindset that time? Let me tell you something. Yes. Since nne na nna ndị wee mụ azụbe m ọkpara bedibe. Okay. Well with that. Ị na-anụkwu ya? And nkwa nkwele Chineke bụ na mbọsị ọnwụ na mma ejebe dibịa igwu ọgwụ. Ngwọsị egwu a na-apụta ka nwụọ n'ọnụ ụzọ aka nwụọ ọnwụ ifele. Ị nụrụ ya? It's a challenge. For one day ababere m and eji m anya isi na o nwere ihe gị bụba ya. Uru adịrị ya. Okay. Thank you, sir. Weta isi were isi. Thank you, sir. Igbo ndị ọma na-ege anyị ntị mba ụwa niile,
anyị ka nọkwa na program anyị nke anyị na-akpa aka aja aja na-eme gịnị ga-ebute ọnụ mmanụ mmanụ. anyị nọ na nke ha Chief Sir Tochukwu Ezisi, the Managing Director Ematox Agencies Limited. Anyị bịara ka anyị gbaa ya ajụjụ ọnụ ka ọ kọrọ anyị ka aka aja aja si eme gịnị butere ọnụ mmanụ mmanụ. ọ na-afụgodu ka o si bido na 1 by 2 bido na 2 3 4 5 mee ihe niile a na-eme ma pack life ma everything were wuruzie Managing Director Ematox Agencies. Ịfụ na ihe onye na-eme gịnị ọ bụrụ na Chineke chi direct your part because kịta ọ na-ekiriazi ọ nọzi clearing agency ọ gbaa ma moto ọ nyere anya ya gbaa ma pass eji arụ moto ọ nyere anya. So nna anyị nọ n'ụzọ pụrụ iche. I believe what you just narrated is changing a lot of life out there. Gị nwa na-ele ya ele metara ya aka na share button do enwe ihe ị nwere iju ya tinye na comment section maka anyị na-ele onye na-enyo isi ya na-apụta. Nna anyị na-atụfughị oge mgbe ihe niile a na-eme na mgbe ị na-ebido na mgbe ị mekirie and all that. Kedu n'afọ ịlụrụ nwaanyị? Anụrụ nwaanyị 2006. 2006. Biko nna anyị enwe n'iwe onye lụtara onye inye aka ka onye nkakwa aka. Ọbịa. Ọ nọzi ọfụma. Ya ọ ma jụghị ka. Mgbe mmeji one statement wee zaghị ya. Okay. Ọ bụrụ na a na-abịa ụwa ọzọ mbịa njụ ha kere afa maka atọ m ya ọ na-abịakwa asị na ọ na-abịa nchere asị na ọ na-abịa nwụọ finish over. Biko kere afa nwunye ya. Ezigbo ụlọ m Helen oge nere m ezisi ọ ga-ere m Igbo. Ụmụ ole ka Chineke ji wee gọzie gị sa? Yes, by the special grace of God, anyị ji ụmụ ise Chineke gọziri anyị otu ụmụ ise, ụmụ nwaanyị tọ nwoke na-abụ. Wow. Okay. Chief, abụghị oke ajụjụ kama na ekwekọ amaba. Yes, maka na ndị na-ege anyị ntị na ndị na-ekiri anyị erika. Mgbe ị ka nọ n'aka ọ gaghị as apprentice ka ị tirelugoro mmadụ 20 something. Yes. N'aka ọ gaghị that was out of enweghị onye na-enye gị ọrụ nọ. Of course. Ị nọrọ ka nwoke. If you know about admin, no, etu the thing bụ etu ambịago mụtasịa soro na ndị ọga ndị ọfụ bịa ị na-eje wọf ha na-eso gị. Okay. Ije na-akụzi ihe ha na-eme. That is it. Then mmadụ 20 something record has that. Mgbe i bidozi gbawazie ahịa mmadụ ole ka ịzụpụtazi? Well, ihe azụpụtagokwara ebughị ibu maka na plus and minus plus and minus at least mmadụ 5 kwụrụ ụkwụ ha na-abụ gem. Then my staff strength is about 82. 82. Ị na-akwụ ụgwọ ọnwa every month. My staff strength here is about 82. N'ọrụ kiriarị na? Yes. Okay. Biko sa, enwere iwe nya bụ na anyị na-ajụgo nsị apịagoro na siri na onye ọbụla ji egoro tishu. O nwere nsi ka njụ ọrụ. Kedu ihe na-abụba nsogbu between clearing agents and the importers? Na-eme that mgbe ụfọdụ o nwere ike gị na ofe importer nọrụ maka ama na onwego ndị ha nọ importer rụrụ ọrụ once arụghọzi nwee ndị a rụrụ 2 months 1 year ọ dịka onye jide ibie nya gbuo, mana e nwere ndị ha na importer ha rụgoro ọrụ 15 20 12 years 10 years 5 years from ụbọchị ụtụtụ ha bidoro wee ruo taa. Kedu ihe na-abụba nsogbu between importers and the agents? Eji mgbe ụfọdụ ife importer ọ na-aba hapụ anụ ọhịa. Nke bụ eziokwu bụ ajụjụ ga-adị millennials. Okay. Mgbe njizigi na ọ dị millennials na ihe bụ onye bụ mmeka. Okay. Etu o si ya bịa na alụmdi na nwunye. Enwere ajọ nwaanyị nwa ajọ nwoke. Okay. Akwụkwara nwa ajọ nwaanyị. Yes. Nwa ajọ nwoke. Nwa ajọ nwoke. Etu agọ na clear na enwere ajọ agent nwa ajọ importer.
kedu ka esi ama agent biko gbagoro anyị okay, two things ihe ji wee marụ bad agent. Let me tell you something. Onwe ihe mmadụ ga-afụta na mere onye ajọ mmadụ mana ọ mere ya ajọ mmadụ. Okay. Because na-ekwu na ahịa na ihe eji agba ya $1 million. Okay. Were $1 million nye onye ikekwe ojekwa ire ofu onye nwunye ya kpasoro iwe n'ụtụtụ wee bịa ọgụ olekasị ya efi ya na ọkara ojekwa ire ofu custom officer nwunye ya kpasoro iwe n'ụtụtụ olekasị ya ofu ọgba ihe na $1 million ahụ o chiri azụ jegwa mpụta in all honesty nekwere na etu o siri n'ihe akachila ego esere ego kwa. Mana ọ bụrụ na ndị otu anyị because na anyị enwego the capacity now by the special grace of God ị na-anya ọ bụrụ na ihe ka ọ kpachara eme anya maka echi. Mana onye enwero the capacity ama anyị nwe ihe onwere, you can't give what you don't have. That's one thing people don't understand. Okay. Omeho the agent ọ bụrụ a bad person. Omere ka ọ bụrụ ajọ mmadụ, onwere ego ọ ga-adị. Okay. Mana for continuity, for onye nwere ihe na-enye anya, ọ bụrụ na 1,000 ka itile n'elu ya, gịnị ya rụọ ọrụ ugbo na-abịa kọfakwa 1,000 naira, unu arụwakwazi na-emeki profit. Mana etu a ga-esi nwekwe ndị bụ ajọ agent, ihe nwunye kwuo na ya ma etinye. Okay. Etu a ga-esi nwee ndị bụ ajọ mpọta. Okay. Ịrụchakwa ụgwọ inye kwụọ ụgwọ ọrụ problem. Onwe ife na-amụta. Kwụọ gị ụgwọ ọrụ problem mgbe ọ na-akpọrọ ndị agent n'ọrụ, ndị mpọtakwa nke ha na-eme. Ngosi files m nwere ebe a paid bills. Akwụnye na-aba gị bụ inye kata gbom ibu inye ọfịọ. Ma asị ugbo na ihe dịka ụgwọ ego ole ka ejiri na company na plus and minus. Mmekwu ya na social media. Enwezu m 10,000. Biko. Oh, pilipili. Akuyi Nwata egwu ya akpụwara oche na anọ m n'azụ ụlọ. Ọkpụwara ya ajọrọ ka ọ ya dị ka ndịde ka ndịde. Mba nsogbu adịla. Enwere ihe kpatara anyị ji bịa n'ọfịs gị a and anyị na-echetakwa na ihe anyị ji nọ n'ebe a taata bụ maka na aka aja aja na-eme gịnị na-ebute ọnụ mmanụ mmanụ. Ihe anyị ji bịa na nke ihu bụ na anyị na-ego anya fụ na eburugo okenye anyị na okenye eruwe okenye ezigbo okenye ọ bụ okenye arụrụ ala na anyị amụta ife from you and then nwere ihe ị nwere ike ịgbara anyị ihe dịka ndị igwe na ndị ụka na ndị PG obodo n'ihe gbasara ihe na-eme kịta n'ebe ụmụazị na-eto eto nọ maka na onwe ihe anyị chọpụtazi kịta bifo na onye mee mma akụọrị ya aka ọ na-abụzi kịta ma onye mere mma ma onye mere mma a na-akụrụ a na-aba aka kwuchi na o kwesịghị agwesị ka anyị jụọ ọrụ ọ dịghị ihe anyị na-afụ kịta n'echichi ya a na-echizi echi because na bifo na-abụ abịa ichi echichi n'obodo bifo echie mmadụ echichi n'obodo anyị ama ihe o menwuru ma ọ dị ndụ ọ na-ebi onye abụ ihe o menwuru ahụ ọ bụghị ọbara ego mana kịta anyị chọpụtazi na onye ọbụla na-echizi echichi ebe ha and ịbịa n'ụlọ ụka ma ọ bụ n'obodo na ndị PG ọ na-akawanye njọ na ihe ama bụ abịaghara n'ụlọ ụka onye ọgbachite n'ihu oche so anyị wee na-asị biko kedu ihe ị nwere ịgwara anyị ndị igwe ndị PG na ndị ụka n'ihe na-emekwa ha ihe niile anyị na-afụta na ha so na mgbanwe major key n'ihe na-eme kịta n'obodo meziri na onye ọbụla chọziri fast lane ọcha bute ọcha ha acha si bute kedu ihe ị nwere ike ịgwa ka ndị ahụ ndị chi ndị na-akpọkọ ndị mmadụ na-elejere anya biko. Nke mbụ bụrụ na ndị igwe na ndị PG akọrọ ha nwere problem na ndị anyị tank EFCC na ụkwụ ha wepụtara nke ikpeazụ ha EFCC na ụkwụ ha wepụtara nke ikpeazụ agwa ime kechekọ maka ego ha na-efesu alafu ụmụaka ego a na-efe ọ nọrọ na-efe n'ihe ma mma mmadụ mgbe nwa mgbe nwa ọbụma mgbe anyị kwuwere I stopped it long ago before EFCC bido
Also na ndị izizi oge o mere occasion 2 years back. Akụtapụta. Ọ ga n'ịntanet. Afọ n'ịntanet, akụtapụta. Onye ka ndị mmadụ jide maka na wọrị na mbọsị njem ọgụ nwa gara akpọ gara wọrị. So I thank God for EFCC bido mebe now. We can have a full now, but a long time. Because no na eme ọcha bute ka iwe na-achọrọ ya kwa ka o wee gaa n'elu. It takes me back to him while oge ngo motiz. Buru ya bata na agụrụ be nna m. Okay. Nna m maka onye nyara n'ọmụtụ nyara ọkụ bata njin na-ebe kenke. Ke moto dị ya? Honda Accord. Honda Accord, okay. 76 model. Okay. My father, that at Christmas. So that's good. That's wonderful. Okay. First question. First question. Ogaga Omokwanigo Mota. Is that yes? Is it okay? Omakapa. Oloki Abano. Jebon, I will go no Abia. One name or any motor to the key. That's what she says the key motor. If I can Rogalo, yes. She's the key motor. Njawala. Una organize on there. I say an asking can you a mama kamuta. I say there. Olugoli a motor, say there. I say an avazia, or you will key. Okay. Parents will role to play. Okay. Parents will let you. Yeah, parents in the parents will role. Parents will role to play. Because what it means you know what mama no ga do market. Akọ ka ka nzio. But what you my source of your money? Emebe free. Ano na aka oga nwụrụ oga. Omukwu na ngo moto mgbe gosi moto oga ofo. So, ka ọ gara ebe eji asị ya n'izu ego oga. Oga ga ọma na igo moto a. Obiaze. Olugorie, o si ya na olugorie gafe. It was a chinky moto. That's discipline from parents. It goes a long way. Man, some parents get that do to hardship, and one must know hardship. Even more is in the here. Anna, 17 years, 18 years. Realize is a bush. So these are the things we need to PG and that on the gaffet and they catch them young, that's where the major problem of that. The major problem there, but well, no car. Nibos Nangolini, no more than Obia. I'm mighty on no Tom. My father Moko Chuku, my pastor, Ulirama. We're seeing Ibn and Niru Josim and come on him and Kak, also. So, we're serving the merciful God, but we decided to ONYE. Thank you very much. I cannot gem. Name badge draw no MC. Nke patara aka aja na emegene. Ihe a bụ ntọala n'usoro ejiri mara onye bụ onye Igbo maka na ndị ọbụla nwere ife eji emegene ife eji mara nna anyị kwa na-ekele gị n'ụzọ pụrụ iche na-asị gị demedeme ọ bụrụ na ọ Chukwu ka igwe anyị aka asị gị demedeme chikante na ọzọ mana demedeme Akuyi Nwata Egwu na ala Agụlụ ọgọ m ka m kụzie ya ọfịsịal oke ọgọ m yes biko tiri na ya aka na share button ama m na unu gere ihe o kwuru ọfụma and enwe ihe ịmụtara share ya ka ndị ọzọ nwee ike mmegide mụta there is no shortcut to success emesikwenu m na sikedekwelu m osodi eme lọlọ m nwanyị dụfọ ọmarụ nwanyị Chineke ji wee gozi m idofọkwuru dị gị ahụ from horses mouth. ọ lụtara onye Chineke ji wee gozi m my backbone ọ nọrọ n'ụlọ na-awa ọfịa ndị be anyị ọ ka mma etu unu si anụ ya from the horse's mouth n'ọnọdụ n'ụlọ backbone ya ọ si awawa ọfịa n'udo dị. yes Egwu chia biko na nchịkọta okwu anyị o nwere ihe anyị si ka anyị jukene gị ka anyị wee pịakọ
n'ochie ịnọ kịta ịnọkọta chetakwa oge ịmarụ kọndọktọ ịnọkọtakwa icheta oge etu isi wee jebọ izi je nke ịbụọ ị nekwasị anya n'azụ na wee fụkwasị etu ido taa kedu ihe obi gị na-agwa gị? Ihe obi m na-agwa m bụ ihe m na-eme n'omume kpatara na ọnya bụ the key thing about my philanthropy. I was there. Okay. I know how they feel. Okay. Ọnya bụ ihe ọwụ na Akuyi mere nke a na Akuyi mere nke a for the poor, mere nke a for the poor. Or because I felt it. So, and I know how they are feeling. So I can feel them. Okay, ndị Igbo ji wee tụ ilu si na ọgaranya bụchi nwa ogbenye. Na ifu nwa ogbenye gị nyere ya aka n'imerie Chukwu. Okay. Aṅụrị m enwe bụ na ntinyere mmadụ kwuru mmadụ lada arigote si na poverty poor. Okay. Na kedu ife ịghọtarụ ịma na ihe anyị na-eme bụ aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. Mgbe ka ezi ihe ị nwere ikwu na that topic aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. Agbaligokwa ya n'ụzọ niile dị iche iche mana afọ ahụzi aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. Kedu ihe nweziri ịgwa ọhaneze gbasara aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ? Ihe nwere ikwu gbasara aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ bụ one statement. Okay. Onye lụọ megene ORİEEE. Chief biko enwe ihe anyị chere inyere ya aka mee enwe one offer or plead imere ya isi na enwe onye ga-achọta nwere gị nwaanyị aha na-awa ọgbachicha oche o ji ere nri ọgbachifọrọ gị ofu ị inwe ahụ a were anya were anya na ị ga-arụrụ ya ụlọ. Yes. Biko nwere ike ịgwa nwa ihe ị gara anọ n'igwe ahụ o ya enyere anyị aka ka anyị ghara inwe controversy there. Okay. Because the controversy a ga-enwe there na after the woman I can't remember because if you think about 10-20 people are saying it's true. Not in there too. That's all. Amen. Hey, Ebute, congratulations.